Ndewonu. Ebe nunu ndị nọ ala bekee na ndị nọ na Nigeria, ndị nọ na Africa. Ekelele m unu. Taa achọrọ m ịkọwa ihe gbasara ịgba mgba, wrestling. Anyị na-ahụ n'onyonyo ndị ọcha na-agba mgba. Anyị na-agbakwa ya n'Africa, ọ bụ omenala anyị. It is part of our tradition. Wrestling is Igbo tradition. Anyị na-agba mgba during New Yam Festival. Enenu ga na-ahụkwa ndị ka America na-ahụ Hulk Hogan, Elahia, Stone Cold, Steve Austin, na-ahụ ndị ọzọ ndị dịka AJ Styles. Ha na-awụli elu na-awụda, anyị na-eti hey. Ema na anyị na-emekwa ihe ahụ na our own village square. We organize wrestling in our own village square. When you come there, you see able-bodied men, young women. Even this last year, I saw where a young lady wrestled a man and threw the man. Very fascinating. Ndị Igbo na-agba mgba during New Yam Festival. Oge anyị eri ji ọhụrụ. Igbo land ama anyị maka ji. We don't play with yam. Yam is sacred in Igbo land. So to welcome the new yam, and them organize many things. And agba egwu, and agba mgba, and eri all kinds of food. In short, every door is opened. Enter anywhere, eat. Ịgba mgba ahụ ka ị na-ahụ na stage, ị na-ahụ na ring. This one you see them in the ring. We do the same thing. I will ask you in the diaspora, beg mommy and daddy to bring you home during August time to come and watch New Yam Festival. Come back, lọtanụ, bịa hụ ebe a na-agba mgba, ebe a na-eri ji ọhụrụ. And many of you don't know what yams are. You don't know what yam is. You don't. Unu ama ihe a na-akpọ ji. You hear yam, but you've not seen it. I'm sure some of you have not eaten yams before. When you eat, go to parents, tell your daddy and mom, go and them on, she have wala to no law. Uno baby, who here and die now. You name man you bioma. You name man you bioma. I know like this. I say, alibo marama, alibo na toto. Because, awo sọsọ ka nna akụziri ama akụziri unu ma ịgba egwu a na-agbakwa egwu ma a na-eri ji ọhụrụ a na-agba egwu agbara m egwu ụmụaka pp so keta awụ egwu nọ na ihe ahụ na-ele na ala bekee ndị ahụ na-agba mgba na ime ring anyị na-agbakwa mgba na village square. Those people that wrestle in the ring, we have our own equivalent here, village square. You see able-bodied men. They don't wear tracksuit with they tie up and wear small pants inside. Maybe some of you, when you come back, you can participate. It's very, it's fun. Unu leta unu esoro kwa gbamba. See photo unu la unu egoshi ndị enyi unu. Ngwa ka idewe ebe ahụ taa. Oto ha n'ọnụ. Ndewo.